Igbo ọma nji eme ọnụ ekenekwa m unu. Asị m ndụ mmiri ndụ azụ, mmiri ata na azụ anwụna nke onye chiri na zere. Nwa onye Igbo gee ntị na ndị be anyị si na onye chi na-azọ onwe ya. Ahịfịa ọgwụ niile unu fụrụ bụ na ndị adịrọ ebe a bụ ihe eji were arụ anti-poi-poi. Nke unu fụrụ nji ebe a bụ nke nji aka m wee lụ, and all the very powerful, all the very effective. Achọrọ m ka ị mere m ihe ndị a na be gị. Ọ bụrụ na ị sonyere m n'oge gara aga, oge m mere nke a nọgo almost 1 year, akọwara gị ọtụtụ materials iji use wee prepare ya. Ọ bụ ihe niile ka iji eje na be dibịa ka ha mere gị. O nwere ihe iji eme n'aka onwe gị. That's why ọ na-abụ nne nkụzi ị na-ege ntị, maka na nkụzi mgbatụrụ ọkpa na ụmụnna nwezuo akụ iro na asị ana. Then na ahịfịa ọgwụ a ha ọnụ na-afụ ihe ka a na-akpọ gịnị? Cat eye leaf. Ụfọdụ na-akpọ ya rosemary. Nee ya anya ọfụma, nee mkpụrụ ya ka ị nwee ike identify it. Ihe bụ ezigbote ahịfịa ọgwụ ka ọ bụ. Eji ewere alụ ọgwụ ụkwara, mana nke pụrụ iche bụ na ọ bụ ezigbote awere ka ọ bụ. Eji ewere alụ ihe gbasara anti-poi-poi. Ọ dị edible ka ị ga-esi wee identify it bụ na ọ bụ na ịta ya, ọ na-adị atọba bịrịbịrịbịrịbịrịbịrịbịrị. Nekwa na the seed ya anya. Then ije wetara m gịnị? Sida akụta. Sida akụta, ihe anyị need wee bụ the root ya ka anyị need. Ụdị onu fụrụ ya, the root ya. Then ije mee gịnị? Ije wetara mgbọrọgwụ ugiri. Mgbọrọgwụ ugiri nke na slice gonye eji nyewere alụ ọrụ. Then nke bụ gịnị? Nke unu na-afụ bụ otoboro back or the root ya. Then nke bụ gịnị? Anyị aha root nke unu fụrụ. Amara m ihe ndị bụ na-akpọ nke. Then je wetara m gịnị? Water leaf root. Then ọtụtụ mgbọrọgwụ iji ewetara iwe prepare m nke unu fụrụ. Ọgwụ a anaghị elu ala. Ọgwụ anaghị elu ala. Then ọ bụrụ na ị wetara nye, ọ bụrụ na ị jere ebe dị aha, ọ dịka onwere nke iritere erite maọbụ nke ịzọtara azọta. Then ịgbata ya. Ịgbata ya eme gịnị? Just ịgbata ya one shot, inwe arụnyo. Eji kaikai wee ba nke. Then ọ bụrụ na ọ dịka ebe ahụ na onwe nke ịzọta n'ọkpa, iwe ya eme gịnị? Ịgbata iwe ya eme gịnị? Ifiarụ ha ya less than 5 minutes, ya bụ ihe ga-agbari na ọ bụrụ na isi ka irite maọbụ nke ịzọtara azọta. Then n'aka nke ịbụa, dimgbu ụlọ ọbụla kwesịrị inwere m ọgwụ a. Onye kpata ndị gboo ji wee karịsịa anyị mma. N'oge gboo, dimgbu ụlọ nwere ihe o ji echere ndụ maka ndị ilo na ndị nnadi. Ọ na-aka mma na nke ọnwa ekeresimesi na-eru na aha ọfụ ka ị nwere m ihe na be gị. Then ọ bụrụ na ịma ka ị ga-esi wee prepare ya, jee na my video nke mere n'oge gara aga. Ị ga-afụ bọtụrụ a nji wee prepare ya bụ ihe practical. Then nke na-esote ya bụ na dimgbu ụlọ ọbụla kwesịrị inwe ihe a na-akpọ gịnị? African pomade known as udeakị. Udeakị dị mma, most especially a breastfeeding mother. Ọ bụrụ na ị bụ nne na ị na-azụ ụmụazị, na ị na-azụlite ụmụazị, biko ekwene ka ihe ekọ na be gị. Then udeakị mara mma, ọ bụghị ihe gbasara confusion ka ọ na-arụ. Ọ na-arụgasị ọtụtụ ọrụ dị iche iche ka ndụ oge anya dịka nwa onye Igbo ihe ịmarụ. Ị mana eji udeakị were neutralize ike ọbụla. Ọsụkwa na bụ ụlọ ihe ọbụla emechara gbachie si na ịma nga n'iru maọbụ na ihe ọbụla ị gara eme ga-abụ akpata ahasa. Ọ bụrụ na iricha ha nke dị gị n'aka, ije ha enweta ọzọ. Nkwa ka ndụ oge anya ọfụma, jee weta m udeakị. Nwaanyị a na-afụ nsọ ya lụrụ. Ọ bụrụ na ị nwere grandmama na village, si ana metere gị ihe. Ọ bụrụ na o metere gị ya, then iweta ya ụdị unu fụrụ ọ dị.
iweta ya ụdị onu fụrụ ọ dị, then ị nwere ike itili ya n'ọnụ gị, ịlacha ya, ịtụ ya n'ụdị n'obe aka gị, ụdị onu fụrụ ọ dị, ikwubiere m okwu. Ihe ọbụla na-ebute akpasa aghasa, ebe ọbụla esọmitiri afa m nwa maọbụ biznes m nwa, ikwuchara m okwu ike, ịmadụ ha alụ ya n'aka gị, iteelu nye n'ihu m. Ị nwere ike teelu nye n'obu ọkpa gị maọbụ iteelu nye n'alụ gị, mana ọ ya bụ obere ntakịrị. Nwanne njem ebe ị na-eje, ifu na ihe niile eme n'isi gị nya ihe ga ritualize. Kabalụ meelu m ihe ndị a m gwara gị, I can assure you, ị ga-abịa na my comment bịanye ekene. Nke bụ onye rụ ụka ọfụ n'anya, onye ji inwe ogwugwo nwa udo, agwara gị sị gị na ọ bụ mgbọrọgwụ na-abụ maọbụ ịtọ ka dibịa ji aka ibe ya, na dibịa agwọka bụ na chi asị na ihe ga-eme, na ọ na-abụ dibịa gwụọ ọla ebe na ọ na-asọ nsọ chi. Ụmụnne m ndị Igbo, aka m bụ nwanne unu nwoke bụ Maazị UC. Cheta na ndị Igbo kwuru sị na ọ bụ na ọnwụ egburu oji eji wee chụọ aja, ụnụ ma na emesịa ọ ga-ebu ome. Nwere m ihe a na-akpọ anti-poi-poi na be gị, wekwara m ude akị, ọ ga-agazi. Igbo bụ Igbo, ka emesịa.